ezi agwa bụ mma nwanyị onye ga-abụ nke m Okpara eze dịka m ụwa bịa m n'afụfụ afụfụ maka na arụ adịghị m ka o jide m otu a di m onye ga-abụ nke m onye m jelu ka m nụta onye anwa lutewe nso ọ dịka a ga-ebi o mechie dịka anyị agaghị ebi o timo nye m nke m ezi agwa bụ mma nwanyị agwa maka ego abụghị mfe niile onye na-achọ ka ọ nụrụ m maka oche eze nna m ayi alili eligbo m ịfụnanya onye ga-abụ obi m ịfụnanya bịa ka alaba ka nga gosi gị nri si ile gị n'arụ hai Okpara eze ị kacha akpa mmadụ amụ kedu ka o si dị gị ka ọ ga-ekwu omume mmadụ iri nri esiri na nrọ n'ife ịbịakwa nri a dị ụtọ ọ ga-amasị gị bịa ka alaba ngwa o ịkpọtego m chere mme anyị ma bịa Nwachukwu mere eze Nwachukwu mere ndidi ife dị ọkụ ga-ajụ oyi oge ruwe akwa mgbochi ga-etiwa onye fụrụ m n'anya bịakene ọ bụrụ ego bụ mkpa m ihe m na-achọ onye ga-afụ m n'anya maka m ya bụ na maka ego maka na ego dogbuo Ọgịnịkwa biko ọzọkwa biko nwanne m achọ m biko ka gbaghara mma ihe ọbụla mmemme gị biko gbaghara ya ọ kwana nwatakịrị ka ọ bụ ọkara nwe ihe ọma ọ ka na-asakwa na-arụ n'afọ mmadụ tiwara ya obi ọ ka na-ekpo ya ọkụ unu wee bịawa iji anwa ọ bụrụkwa ka o si eme mpakwa mmadụ eme na mmadụ na-etiwe ya obi asị nọ nwa m nwoke bụ ọta anụ tiwara ya obi mba ọ bụ ọkụ ya tiwara o ji wee mepee ọnụ wee gwa di m mụ na ezinụlọ m niile ga-anwụọ Ned gbaalị ya biko gbaalụ ya ịmakwa na ọ ya wụ ihe eme nji wee jee na nke dibịa ukwe nwe n'obodo anyị ahụ m wee jekọsịala ya mkpa m niile darị ya n'ana kpụwarị ya obi m si ya na-ekwe ife na-eme na be m o wee na-esi anya wee sị m na nwa m ka ya dịkwa mma ọzọ ya na mma nwa m ka ya dịkwa ka chi si wee kee nye ise ọ gwa m ebe ọ bụ na ịgago na nke dibịa ọ gwa gị na ọ ga-adị mma Nnedi ịbụkwa na ezigbo mmadụ ịbụ ezigbo mmadụ amara nga dịka nwaanyị obi umeala nwaanyị obi ruru ana onye nwa mere m ji wee sị nwa m nwoke jee nụta mma kemgbe m makwa n'ala gị n'obodo a ọkwa ịma mụ na gị bụ enyi anyị bụ na enyi ọfụma mụ na gị akọnube ha ọnụ anyị esenube chacha Nnedi nwaanyị ibe m ihe menụ na ọ bụkwa na ndị chi anyị na ndị ichie ndị ọdịnala kwado ọta anụ nwa m ka ya anụnụ mma ya na ọta anụ ka ya anụkwa ọzọ ozigbo na kedu ihe anyị na-ekwu ebe ọ bụ na dibịa ọkara mara
o kwesịrị m nkwa ike ọ sị m na nwa m ka ya adịkwa mma ọzọ agụgwakwana ọnya na ọ bụ na nna lụzie na ngwanụ nna anyị bụkwanụ nwa m nwoke dịka isi wee zie. Biko ọ bụ na ị na-ruo ya ọlụ m ọta anụ si agba alụkwanụ mma na mma mara ife ọ na-eme na ọ ka fụkwana ya n'anya rinne. Nsogbu adịrọ nnu m ga-akọwalụfa andị ha ga-aghọtakwanụ ngwanụ ka m gbaluo ụlọ maka na eje mkpata akwụkwọ nri m ga-eji shiri nna anyị iri ọ na-eche m. Ọ dị mma nwaanyị ibe m netakwalụ m oriakụ m ga-eneti ya biko kenelu m nna anyị netakwalụ m ya nwa Obidia. Kewa nwoke. Onye ka nna ya? Amakwa m nna anyị. Kemgbe ụtụtụ meka nna ya si n'ebe a pụọ. Mgbe ọ na-apụ asị m ya na ndị nche ya soro pụọ. Ọjụ, amakwa m ebe ọ ga. Igwe. Tinata! Efu nwa nwoke! Ọmụnya nọ mgbe ndị ọchịagha ndị ụnụ wakpuru anyị wee duru anyị jee n'obi eze. Eze wee sị na ọka eduru ya kpọchie ya. Ha wee rapụ m ka nnatawa. Ọ sị na ọ mere gịnị? Amakwa m. Nwa m nwoke omeka nna ya na akpọchiri ya akpọchi. Hey! Igwe biko akpọpụtara m nwa m biko. Nwa m Igwe biko. nwa m mba ihe ọbụla m ka na nwa m. Igwe biko. Lolo, can't you give my own? Lolo, I join you. Seba po. Asa ke seba po tiso. Mmadụ ka nwa m ka nọ ndụ. Ndị ebe a na-agwa m iso m. Obidia. Nna Agwago m gị ka ị hapụ ịnọ taa na-ebesa akwa. Ekwu okwu ọjọọ gbasatara nwa m nwoke. Ebu m n'obi na o nwere ihe ọjọọ ha ga-eme ya n'ebe a ha ji ya. ke ka m esi wee kwụsị ịba agwa ebe agbọ nwa m kemgbe ebe abịa kpụrụ nwa m je kpọchie na ndị ụlọ kemgbe o si ebe a pụọ. Igwe ị ga-adị Ọ gịnị? ndị ichie na-achọ gị. Gwa ha kpọta ha si ha batawa. Ndị ichie ọ gịnị mere? Unu fere nwa nwoke? Eji ya kwụ. Igwe asị m ka njọ onwe ka aka gị si dị n'ihe na-eme ọkpara eze ndị ụlọ. Ka ị ga-esi jụ ụdị ajọ a? Eze ndị ụlọ oke osisi na-eche ndụ aṅụọla iyi sị na ọ bụ na ọkpara eze ahụ na-emegharị anụrụ nwaanyị ma chikwa echichi dịka onye ga-anọchi eze na ihe ọzọ bụ ihe onyinye anyị ga-enweta n'aka ha bụ isi nwa gị nwoke. Ashị nna anyị biko ya mee ihe ị ga-eme marụkwa ihe ị ga-eme ije gbapụtara m nwa m ihe ọbụla emekwana nwa m nwoke nna anyị. Igwe atụmatụ m bụ ka anyị jee ebe ahụ lụso agha buru ọgụ lụso agha anyị ga-alụ agha. Mba! O nwere ya ga-akwafe ọbara ya na ọchịchị m. Ọgụ abụrụ otu esi eme udo n'obodo.
ihe si ka kwuo bụ ọ bụrụ na aka m dị n'ihe a na-ebodo m ka ọ kwere m taa afụfụ ọ na-ata n'ebe ọ na-ata ya ma ọ bụrụ na aka m adịrị ya ọ bụrụ na aka m dị ọcha chi a ndị chi ndị obodo a na-efe ọ ga-ekuli osisi atọ ofe n'ụra ya ọgụ ndị ọyị m ahụ adịghịzi mma n'ihe na-eme n'obodo a unu ka jidekwa anya unu Mosita ike agbaba anyị ihe mere ikwosi anyị gbakọ n'okpuru ukwu osisi a ihe mere o ji wee kpaa anyị n'ebe a bụ na ndị obodo ndị ụlọ bịara tọrọ Ọkpara eze. Chime ọgbanta ka anyị gị ọgụ ka anyị gị ọgọ mba ndị ọyị m bikonu mba igwe si na ama nụ ọgụ ọbụla unu echefugo na igwe anyị bụ onye udo igwe si na ya mmanụ ọgụ ịbọ si na ya mmanụ ọgụ ya mmanụ ọgụ unu echefugo na Ọkpara eze anyị na-ekwu okwu ya bụ nwa ya nwoke na ọ ya ga-anọ n'ihe mgbu karịa anyịwa mgbe ọbụla igwe ji wesi ka anyị gaa ọgụ anyị aga ọgụ ma kịta ana m aya unu bikonu ka anyị na-achịkwa n'azụ n'ihe anyị na-arụ wee na-eri nri ọ bụrụ maka mụnwa nekwa m ka nna na ụlọ ka ngakwado maka nta nna achụ ọgbanta esi ka anyị lawa bikonu Dekwa ka anyị soro ha hapụgokwa anyị ebe a soro ọgbanta ga-atawa anụ eji Ọkpara eze na-ata anụ ị na-ahafụzi m mba ana m abịa ibukwa ezigbo mmadụ mma kedu nnọọ ka isi chekata echiche n'ụwa chegide nnọọ wee ruwe na di Ọkpara eze ya nụ gị onye mara na arụ adịrị ya mma nọ ngwụrọ beche gị ọnụ a na-ekwokarị ekwu ịfụnanya ka ihe ma wee ịfụnanya ịhụrụ ngwụrọ n'anya ka na ịhụrụ mmadụ n'anya iru anya ndụ n'anya ka iru onye nwụrụ anwụ n'anya ịfụnanya gwakwa ya okwu gwakwa oyi gị okwu mmenyekwa ihe oyere echefu ị na-afụ ngwụrọ n'anya anụ ọhịa mma ifuru otu obi nne gị si wee na-asụ ka mmiri ọkụ wee na-asụ gwa m nke bụ eziokwu ugbu a ị chọrọ ịnụ Ọkpara eze maka ochie eze ya ịfụnanya mba nọ eche m n'ime onye mbụ ka ezi ihe na-eme ọgwanụ m ife na-eme achọghị m ịnụ Ọkpara eze maka oche eze gịnị bụ oche eze ịfụnanya o nwere ụdịrị ịhụnanya nwere ebe Ọkpara eze nọ mma nkọwa nwe ya nke bụ na ụdịrị ịhụnanya enwetụbeghị m ya mbụ negodo Olisa nke edowere mụ na ya na-aba ịga anụ enwenubedị m ịfụnanya acha n'ebe Olisa nọ nke a dịzikwa iche nke agbagoro obere oge mma ya amụ nwa arụ ya na-ezuru ezu onye na-agakwa ka Ọkpara eze ma ife ya na-ekwu nna ya achọ n'iri nri agụụ na-agụ m nna ya achọ n'iri nri agụụ na-agụ m nna ya achọ mmiri Ọkpara eze na-ezuzu ezuzu ga-agwa nwa ya na-eme nri ya ga-agwa ndị nwa odibo onye n'ike eche ozugbo biko n'ihe adị akọ n'ọchị mma hapụ nna abụ na-apụ apụwagodi m apụ obere oge bụ ife ya siri ụkwụ ndị Ọkpara eze nwa eze ya tinye ife ya eri
Kwezuonu! Ekene m unu ncha ka unu si abịa maka nnukwu omume mmemme a na-eme tata iji wee chie ngwa m ọkpara eze ọnọchie nke ndị ụnọ. Ọmụnwa bụ igwe oke osisi ochendo nke ndị ụnọ site n'ike enyere m dịka onye na-echedo obodo a. M chọrọ ịhazi nwa m nwoke ọnọchie ọkpara eze nke ndị ụnọ. Ngwa. Kwụsị. Ndị unu ekele m ọnụ. Awụ m onye iberibe kama o nwere ihe kpatara m ji mee ihe niile m mere. Nne nọdị ike agụsigo m. Obi m, amaghị m na ị bụrụ onye obodo anyị. Ee, abụrụ m onye obodo a, mana dịka nwa nke izizi nnome ochie, ọ fụrụ m n'anya rie nne. Ya kpatara nne m na nna m jiri sị ka mụ na ya nọdị ka o nwee ike biele ha ogologo ndụ. Ee, o mezikwara m wee chee na ọ bụ ya bụ nne mụrụ m n'afọ, mana ọ bụ mgbe ọ bịaziri bịa kọwala m bịa matazie na ọ bụrụ ya bụ nne mụrụ m n'afọ. Obi, arọ ole ka ị nọ n'obodo anyị? Ee, mma ncheta okwu ahụ, mana ọ tegwa aka m nọ ya n'obodo a. Obi, arọ ole ka ị na-ekwu maka ya? Ee, ihe mere na ọ bụ mmasịrị gasị, mana m ga-echetanwu mgbe m bịara obodo a, mana ihe mma abịara m obodo a mgbe m ka dị nwata. Obi, ị ga-agazi be nna gị? M ga-aga be nna m oge na-adịrị anya, mana ihe mere na ọ bụ nkwa m na-ekwe gị ọ bụ anya gị aga eme m na-akpọ gị aga obodo nna m mgbe m ga-aga iwe okpu eze nna m. Obi m, ị na-agwa m eziokwu? M na-agwa gị eziokwu. Ị ma na afụrụ gị n'anya rie nne. M ọfụkwa gị n'anya. Nsogbu adịrị. Ị na-agwa m eziokwu na ịfụrụ m n'anya? Ị na-agwa m eziokwu na ịfụrụ m n'anya? Lee m anya. Anya gị aga eme m. A sịwo gị na m na-ekwe gị nkwa na mụ na gị ga-eso ejebe nna m. Ghọtara ihe m na-akọwara gị? Ị na-agwa m eziokwu? M na-agwa gị eziokwu. M na-agwa gị eziokwu. Bụ nne m, gwachikere m ọchị ọmalịcha. Ị mere nke na-atọ m ọchị na ọkpara eze ọnọchi chere na ahụrụ ya n'anya mụọ bụ ụzọ nne. Nne m na-emegharị anya oche na ịhọrọ ya n'anya gbebechakpu ihe okpu ọnọchie ndị ụlọ oge amụna ga-aba na ya amị tọhapụ ya gbapụ ga lụrụ nwa di na nwunye. Nne m mụrụ dịkwala inye elu ụdị ya nwa n'ime ọhịa ebe anyị nọ ka were otu n'ebuo tupu nla n'ụlọ. N'obi m, ebe a nyere oyi mmadụ nwere ike ịfụ anyị. Onye na-akwana ya nọrọ ọfụma biko ka nọrọ m ọfụma.
uzuola ebezila o nwere ofu nwa odibo si na ya na ezinne nwee enyi mana ọ bịara na-asị na ya hụrụ gị n'anya ọ ya gwara m ya mana nne m ochie ịma ozuola nwa m ọ ka mma na o wutere gị ugbu a karịa ihe ga-abịa nwụrụ ọdachi nọchiere gị n'ihu ma bịa mee gị ihere bịa ka anyị bịa ka anyị Nnochi, ama m ihe mme Nnochi, ọ na-azị afụzi m. Ịma ihe mere ya, ịma arụrụ ala ịrụrụ, ịmakwa na ewughị ihe na-ebu ụmụ nwaanyị nọ, ịmakwa na ewuru ukwu ụmụ nwaanyị n'ala, na-epigharị, si ebe a pụọ. Nnochi, biko ka m fụ nne anyị, biko. Ifu ya, ịchọkara ifu ya, ichefuo ihe gị na Ojukwu na-eme. Ihe gị na Ojukwu na-eme iche na ya ga-ama na-arụ aka n'ike na-esi n'imi si ebe a pụọ ọsịsọ si ebe a pụọ tupu megbu ọchụ si ebe a pụọ ifu ya mkpọka gị ama m ihe m ga-eme biko gbaghara nọ m ngụwa biko ka ife na-eme ebe a biko ọ fụrụ m n'anya ezigbo nwaanyị ifụrụ m n'anya amakwa m mgbaghara gị ngwachelu m ga-agbaghara gị si ebe a pụọ ọsịsọ a ga-egbukwa gị sikwa ebe a pụọ ezigbo nwaanyị ọ nọchie nwa m egbu biko ọ nọchie ọgwa gị egbula m ọchụ ọgwa gị egbula ọchụ ọ nọchie egbukwala ọchụ ọ nọchie biko nwa m ozuola n'ọnụ biko nne m ochie ịma na oge na-adịrị anya m ga-ala be nna m ka echie m ọnọchie mana egwu na-atụ m bụ ka onye m ga-akpọ ala ga-gosi nna m na ọ bụ ya ga-abụ nwaanyị m. nwa m ụjọ atụla gị otu ebu nwa eze ịhụ na n'obodo a niile ụmụ nwaanyị niile n'ebe a ga-ahụ gị n'anya sọsọ ofu onye ga-ahụ gị n'anya karịcha. Nne m ochie ife ị na-ekwu edoro m anya biko kọwala m. Ihe m na-akọwara gị bụ na
ihu n'otu ugbu a nọ otu mee ka ọ na-ahụ adịghị ka ọ na onwe ihe ọbụla enwe ị na-aghọta ihe m na-ekwu mee ka ọ na onwe ihe ọbụla enwe onwe ihe ọbụla idowere ị ga-ahụ onye hụrụ gị n'anya ga-apụta ahụ adịghị ya bịa bịa gị mmiri ọkụ ee ori ihe sie nye gị ọ ga-achọcha iti gị n'ọnụ Mee ka ha dịrị m. Mee ka ha dịrị m. Ugbu a ka ị bịara, m ga-emenwu nke a. Chere ka m gosi gị. Kwụsị ya! Kwụsị ebe a nọrọ ọdụ. Nne m ochie, afụrụ gị n'anya. Kwụsị ya! Chineke, ndị chi ekwekwana. Ndị chi ekwekwana, agbapụ m ya. Ndị chi ekwekwana na nwa m ga-abịa dị otu ahụ. Nwa m, ịmakwa na ime ụdị ihe ị ga-agba nwanne gị na nna gị obi. Biko nwa m, nna. Mana nne m ochie, ịma na o tego aka m na gị na-abụ n'ọbara. Tegokwa n'aka nne na nna m afụbeghị m anya. Biko, m ga-achọ ka ihe bụrụ ihe nzuzo ka mụ na gị na-abụ kpuchie ya ka ha ghara ịmata ka m nwee ike nwetakwa ezigbo nwa agbọghọbịa m ga-afụ n'anya. Ọ bụrụkwanụ mgbe nwata nwa agbọghọbịa a na-akpọ ụzọ nne gbawara m obi, ọ bụrụkwa nna m nwụrụ ebe m na-achọ iwepụ ndụ m, ọ ga-aka mma na bikonu bikonu nne m ochie, bikonu merenụ m nke a, bikonu nne m ochie, merenụ m nke a ka anyị kpuchie n'ihe dịka ihe nzuzo. Bikonu nne m ochie, ịma na afụrụ gị n'anya. Ndị ụlọ biko gbaghara nọ m, ndị niile kere ọkpọ n'isi, o nwere ihe merenụ m ji eme gị ihe mmege. Emege m ya ka m nwee ike mata onye fụrụ m n'anya. Achọrọ m ịga anyasị, ọ nọchere ebe a. Mana ọkpara eze, eche m na anyị na gị ga-eso. Ọkwa anyị bụ ndị nche. Nna mechie ọnụ, ọ sị ka o jee nyụọ nsị. Ị ga-esi aga anyụ nsị. Ka ọ ga nyụọ nsị ka ọ pụta, ka anyị chere ya ebe a. Soba adịrọ, ọkwa nna ya. Mana nke unu na-abụ kwụsị ebe a, udo adịkwa. Udo dị esogbu n'onwe gị. Nwere ka anyị na-eche.
Ewo! Hey! Olumo! Ụlọ agbajiela m. Aka m. Egwedi ihe nwaanyị mere m ooo. Egwedi ihe nwaanyị mere m na-eme. Eme ka ejiri m ahụ. Ụmụ nwaanyị ọnụ jọka. Ikpere ma chi anyị na-efe. Ama na ị ga-amata ihe mere m ji na-eme ihe m na-eme. Na telefon nna mana Okpara eze bukakwa oge n'ebe ahụ gara ịnyụ nsị iji maka na nwere ife mere n'ime ọfịa ebe ahụ. Ọmụ aka ị na-ajụ. Onye ka ngaji bụ? Ọkwa ngwa gị ka anyị soro ya baa n'ime ọhịa. Ese mba ịjụ. Ọkwa kịta owe ihe ọbụla mere Okpara eze ọgwụ a ga-aza ajụjụ niile eze ga-ajụ anyị. Chi anyị kwekwana ọ bụrụ isi nka ga-eji wee chụọ aja. Aga m abịa ime ọhịa ka m malụ ma ụdọ dịkwa ị ga-echere m ebe a. Bịa kwụrụ bịa nọdụ. Ya bụ na oge afụrụ m n'anya n'ihe niile a ọ na-eme ka m mara na ọ fụrụ m n'anya. Ọ fụrụ m n'anya na nkwa niile o kwere m na onye go m obi ya. Ya bụ na mmegharị anya ka ọnwa na-emegharị m. Ewu ụmụ nwaanyị ọ na-ajọka. Ụmụ nwaanyị ọ na-ajọka. Ai! Ka m na ya rikọọ nri n'ofu efere nwata ajị. Hai! Hai! Chi ndị ụlọ Okpara eze! Ya na alụ do gị mma. Ụkwụ gị na-abọ. Mechie ọnụ gị. Mara aka gị. Sị gị mechie ọnụ. Hai! Mechie ọnụ. Bụ ikpere n'ala. Okpara eze. Asị gị bụ ikpere n'ala. Okpara eze. Nye m mma gị. Nye m mma gị. Okpara eze. Nye m mma gị. Okpara eze. Mechie ọnụ. Ugbu a ị ga-aṅụrụ m iyi site n'aha nna nna anyị ekpere ma chi anyị na-efe. N'ihe ị hụrụ ugbu a ị ga-ekpuchikọta ya dịka ihe nzuzo banyere m na gị abụọ. Ị ga-aṅụrụ m iyi na enweghị ntị ọzọ ga-anụ ihe mere ebe a taa, na onye ọbụla ị gwara ya ka ekpere ma chi anyị na-efe gbuo gị. Ọ bụrụ na ị meghị nke a m ga-ebe gị isi ozugbo ozugbo. M ga-ebe gị isi. Ngwa ṅụọ iyi. Nganwe anwụọlụ m gị iyi taa. Eji m afa chi anyị na-efe wee ṅụọrụ gị iyi na nwoke na nwaanyị ama nnụ ife mmele ebe a taa. Mbọsị ọbụla m kwurie ka Chukwu anyị na-efe gbue m. Ọ kara gị mma. Ngwa kulie. Mana Okpara eze. Kulie. Lee, agbaghị m njọ. O nwere ihe kpatara m ji eme ihe mmege. Obere oge ị ga-amata ihe m ji eme gị. Ya ka anyị na. Ya ka anyị na. Cái nào gì?
nke ilu ya Arizona ọ gịnịzi afọrọ nsị n'anya ọ dị mma maka na iforo ọ bụgodị na asị gị were aka kpolu nsị ya ị ga-eme ya maka na ọmụ eze ka ọ bụ ya ka iji na-eme irugo bịa ka anyị pụ nwoke m so m igwe ka osisi na-eche ndụ nna m nne m lọlụ biko nye m ikikere ka m gosi gị nwa agbọghọ dị m n'obi onye nke m fụrụ n'anya onye nke nọnyere m oge niile m na-ata afụfụ ma ọ bụ mgbe niile ụmụ agbọghọ ndị niile nọ n'obodo akọrọ m ọnụ na m na-emegheri emegheri ndị ụlọ na-egosi gị mmasị na chi egere ntị nwaanyị nke nọnyere m oge niile m na-ata afụfụ ma ọ bụla mgbe ụmụ agbọghọbịa ndị ọzọ kọrọ m ọnụ ọ bụ ya nwa bụ sọ nwa agbọghọ nọnyere m wee kwadosie m ike igwe oke osisi na-eche ndụ nna m nne m biko gbagharanụ m ụzọ niile m ji wee tiwọ n'obi emega m ya ka m nwee ike nweta onye nke m fụrụ n'anya nwa m nwoke nsogbu adịrọ ife niile ikwu bara anyị ntị kama na ọ na imeziri ya nke onye nwe ife ga-amalụ maka ebe ibu anyị wee na-eje onye ọbụla aghọtara ebe ị na-eje mana ka o si na wee dị mụnwa bụ nna gị na-agwa gị na ife niile ahụ ime na ya aghọta gị na m agba alụkwuo obi enugo nwa nwoke nne m egbuwara m obi site n'omume nke anyị mee mana nsogbu adịrọ agbaghara nne m ị ga-adị ndị nche ga-enukwu ndute ọgbala eze na n'ume ka o webe soro anyị ṅụrụ ya ebe nne ya na nna ya nọ ebe a ngwa